just from 6. 6. 3 hours something. Where are you playing from? He's not going out though. It's good. He's not. This side is not going on. This side. So here in that person. Can apple. Turn it to the radio. Can apple. VDJ. You tune into Solid 100.9 FM. Okay, I'm going to make it. You're coming back? If I fit, I will fit. Please, No, Vegidemia. Sir, please, I want you to go. No, Vegidemia. No, Jidemia. Sir, please. Jidemia. Please. I want everybody to come. Yeah, madam. So you know they will call us out. Yeah, madam. It's somehow we have. Yeah, madam. Yeah, madam. So why now? Chizzy, what is that? No. They will call us out. Huh? Okay, can you be the program? Please. Yeah, madam. I fix you another thing that day. To be somehow, they will call us out. Oh, no, I saw the man. Odema ekelera mo yiku kelo yentasim ko echi eze obo Solid FM ka ị na-ega ya batara kpọmkwem n'oge nzukọ ga ha na-eji asụsụ Igbo yeleye wee na-agbasa ozi abụ m Chizzy ane anyị zuru ezu maka na izuchukwu eke auchiela maka anyị gbapụ ọsọ na isiokwu nke anyị n'ụbọchị nke tata ị ga-anụgo na ehibego otu ndị na-aga n'obodo dị iche iche n'ogbe na Nigeria wee na-eje ka Kpakpando ka a ga-esi wee yomi anya n'ihe gbasara iwu na-achị Nigeria nke Enugu na-aga n'iru mana dịka o si aga ụfọdụ eje n'ebe a wee na-asị na ihe ji Nigeria abụghị ineba anya n'ihe gbasara iwu na-achị Nigeria ma ọ bụ imegharịrị ya ma ọ bụ nke ọzọ maka na enwe ndị sịrị na ihe ga-aka mma bụ iwu a akajigo n'aka na-achị Nigeria si debe ya n'ụsọ debe n'ụsọ si dee iwu ọzọ ga-achị Nigeria ga-ejigo ya ukwu jikọ ya nta na Nigeria maka na dịka ha si ekwu na nke a dị ugbu a na-ewere ka ọ dị ya mere o ji bụrụ isiokwu anyị n'ụbọchị nke tata ewe ndị na-asị si degharịa iwu na-achị Nigeria edegharịa ya si ihe n'ikike dị n'etiti karịrị akarị si metụkpatụ ike ahụ aka ka e buru ike kee mpaghara obodo dị iche iche na Nigeria ka e buru ike ya ha ụfọdụ na-asị na ihe a ga-atinyekwa n'iwu a bụ a na-eke eburu ike na-enye ha ekekwa ndị ogbe ọgwụ ya bụ ndị uwe ojii nke obodo dị iche iche ka obodo ọbụla na Nigeria were ndị nche nke ha ụfọdụ si na ebe ọ dị otu a na ọnọdụ ụmụ nwaanyị anyị nọ n'ihe gbasara ọchịchị ma ọ bụ ndọrọ ndọrọ na ọ fọtụrụ si mekwa ka etukwa ha ohere ka ha batakwa aka maka na ọ na-adị mma ihe nwoke na-eme ka nwaanyị nọrọ ya na si na atinye nwaanyị n'ihe a na-eme ka ụmụ nwaanyị soro n'ihe a na-eme na Nigeria okwu dị iche iche na-apụta ụfọdụ na-ekwu ya ụfọdụ na-asị mba nọọ iwu a ahazigharịa ya n'ọkwa ya ga-ebute na ahazigharịa Nigeria onye ọbụla na-ekwu maka ya ka onye ogbe ọbụla nọrọ maka na enwe ndị ka na-ejekwara ebe a na-asị mba na ogbe ọbụla
dịka obodo Naijiria si dị obodo ọbụla dịka n'iji maatụ ala Yoruba, ala Igbo, ana ndị ugwu, ha mara ka ha ga-esi wee hazie ka ha si were ogbe maọbụ ka ha si bụrụ ndị ofu ndị ha chiba onwe ha ebe ahụ ma na-abịa atụ ụtụ isi ha na-ahazi ihe na-abata na be ha. Ọ bụ ya bụ ụmụ ihe dịgasị aṅa ọ bụ ya bụ ụmụ isiokwu dị iche iche na-apụtagasị n'ahịa gbasara nyocha iwu nke Naijiria nke a na-agha anebara anyị ugbu a. O so na ofu okwu anyị ga na-ekwu, okwu na-abata dịka esi mara, ọ bụrụ na ịmabeghị mara na ọchị obodo Naijiria ahọpụtana Major General Faruk Yahaya dịka onye isi ndị amị, ya bụ ndị isi agha nke Naijiria. Cheta na onye bụbu onye isi ndị agha kwụrụ nso nso a, ya bụ Atahiru Ibrahim, o nwere ihe awọm ụgbọelu ka ha na-eje nzukọ na Kaduna wee nwụọ. Onye isi ala wee nechaa ya pịa aka wee họpụta Major General Faruk Yahaya. Kemgbe a họpụtara, ụfọdụ ekwubekwa, ụfọdụ si na ọtụ ha n'anya, chacharị ka onye isi ala si, maka na onye isi ala ọ na-apịba aka ọpịa ndị ọma ga-alụrụ ya ọrụ adị mma na Naijiria. Ihe ụfọdụ ji si na ọtụ ha n'anya maka na enwe ụfọdụ na-asị na otu a eze ahụ ọkwa na otu ohere pụtara na ekwesịrị iwere ọbụgodolo onye Igbo ka tinye ya n'ọkwa ahụ nke Atahiru Ibrahim, ya bụ nke were ihe awọm wee nwụọ na ihe awọm ụgbọelu. Mana dịka o si dị, onye isi ala ahọpụtara Major General Faruk Yahaya dịka onye isi ndị agha ala na Naijiria. Ọ bụ m okwu a ka Izuchukwu Epueke ga na-apịagasị na-ahazigasị ya, ga na-akọwara anyị ka o si ada. Cheta na n'oge na-adịghị anya na anyị ga-agbapụ ekwentị gị onwe gị na-ege m ugbu a, wee were ohere wee were ike wee tinye nke ọbụla ka isi mata maọbụ kwuo tụnye alụ nke gị ma ya akọ n'ọnụ. O wee bụrụ ya bụ na anyị ga na-ajụ ajụjụ nke tata wee na-asị, anyị chọrọ ịmata na gị onwe gị na-ekwadoro ka a hazigharịa lebara anya n'iwu nke Naijiria nke aka ji, ka ị chọrọ ka ewere nke ahụ tụbagoro n'ụsọ wee were dee iwu ọzọ. Maka na ụfọdụ na-asị na nke edere na ọ bụghị ndị Naijiria niile edere ya, na achọtara m mkpụrụ mmadụ ole na ole wee dee na-achọrọ nke ndị Naijiria niile ga-ezite ndị mmadụ, onye ọbụla ị na-ekpere ekpere ọdịnala na nke ọbụla ị na-eme, ya bịa nọchite anya ga-edenye ya n'iwu. Ndị eze ọdịnala edenye ya n'iwu. Ihe niile gbasara ka esi ebi ọ bụrụ ihe dị n'iwu. Ụfọdụ si mba na emebe nke a na ọ ga-ete aka sị iyogbe ya ịmụ ihe a na-ewere nke a ga-ewepụsị wepụ ya, gbocha asacha, atinyezi nke a ga-atinye, ọ ka bụkwara iwu na Naijiria. Abụ m Chizzy Izu ekele na nkele ndị Igbo. Igbo mma ekele m ụnụ. Izu ịnụ n'ọnụ ka o si ada. Ajụjụ anyị wee bụrụ ajụjụ a na njụkwara ka m jụrụ, kedu ihe ị ga-ekwugoro gbasara ọkwa ahụ godoro onye isi tupu ya abanye na isiokwu nke anyị ji? Ịma na ewo na maka Faruk Yahaya, ọ bụ onye isi ndị amị ugbu a. eziokwu bụ na ahọpụtara nwa amadi abụ Major General Faruk Yahaya, mana atụrụ m n'anya
so na ndị ọ na-atụ n'anya eso na ndị na-atọ dị m n'anya maka na onwe gbaka ebe ọ bụla ọ gọpụtara anya jụọ na ọgwụ onye isi a na-agọpụtazi ka ọ bụla onye isi a na-eme ka ọ na-ebụlọ mana sọsọ ife ga-emenụ bụ na ka a ghọpụtara nwa amadi a ndị ga-apụ ndị ga na-ezumike nka n'ọrụ agha amị bụkwa ihe dị na ya bụ okwu maka na ihe ị na-ekwu bụ ewe ndị tọrọ ya agụtụgo m maka nwa amadi a ọ bụ kọs 36 mana onye nke nwa ahụ bụ kọs 35 efe na o nwere ndị tọrọ ya ndị atọrọ ya aga n'ọrụ ndị agha ma ọ bụ ma ndị uwe ojii ị ga-ewepụta onye tọrọ onye kọchịwa onye tọrọ oge a na-eme bụ na kwaliti na akọgbagotere ndị atọrọ ya ga-anara ezumike nka ajụ ya na ajụ bụ na ejekwuru onye isi na nwere ikikere ịghọpụta onye ọbụla masịrị ya mana na ugbu a ya bụ na ihe na-ekwu bụ otu a họpụtara ugbu a ga-ebuni ya enu a ga-ebuni ya enu ndị ọzọ n'ọbụ n'enu ndị ọzọ eje ezumike nka na ya bụ ma ọ sọrọ ha ma ọ sọ ha na maka na ka nwe ndị bụ mejọ jeneral bụkwa ndị ọgbọ ya ndị abụka ndị ọgbọ ya ndị ka ya n'ọkwa nọ mana ndị bụkwa mejọ kakwa n'ọkwa ga-anamazi ezumike nka mana ajụ anyị na-ajụ bụ na ọ bụ ihe kwesịrị ọ bụ ihe a ga-enebe anya n'oge ugbu a ụsọ ya bụ mba maka na ụdị nsogbu anọ na Naịjirịa mana isi ndị ka ya ha na-awa ife ọ pụtara bụ na ka a nara ezumike nka o nwere amamife ya na otu esi anọ agha ha ga-ebu wee nawa ife na ndị ọzọ ga-afọ n'ọbụ ndị ga-ebidokwa ga-ebido mụwa amụ na ọnọdụ Naịjirịa nọ abụrụ anyị chọrọ ndị ga na-amụ amụ anyị chọrọ ndị mmanụ ịma o nwere ihe onye isi agha nke nwụrụ anwụ chọrọ ime ya ahụ chọrọ ime bụ ezigbo ife ọ chọrọ na-akọkpọnata ndị na-agoro ezumike maka na ọ chọpụtara na ndị na-ana enwere ihe ndị na-arụ ezumike ọbụna ha marọ mana o nwere ihe ndị na-arụ ezumike nka ka ma ndị ba njiwe na-asị na onye bụ mmadụ esi aka enwe mkpọkpọ oke ịfụ na ndị ahụ maka na oge ụfọdụ ndị nka ga-ananụ ha agago ọzụzụ mana obodo Naijiria ahụ mana mba ofesi ha agago ife niile dị iche iche ife niile ha nwere ebere ewe nawa mana oge ụfọdụ a na-ajụ ọ dị ka na mgbe tutu aghọpụta nwa amadi ya o nwere na-atụrụ na-asụ onye isi ala echi ghọpụtakwa onye bụ onye ọgbọ onye nke nwụrụ anwụ ka ife were agazi ọfụma maka na ịma na oge ụfọdụ ọdịadị mma apụta oge ụfọdụ azụ na-ekwu mana eche m na ọ karị ka maka ewelu onye na-esote onye nke nwụrụ anwụ anyị onye na-esote onye nke nwụrụ anwụ ọ nwanne anyị nwoke aha n'otu ya na mbra ya bụ onye na-esote mana a sị na nhọpụta ọchịchị ndị agha bụ na kozi gbasalụ n'ọdị onye isi ala n'aka ịma na onye isi ala si na ya na-apị aka ndị ga-alụnwuo ndị ya were okwukwe n'ime ha ndị ya were okwukwe ga-alụsi ọrụ ike ndị onye isi ala ma bụ ihe anyị chọrọ ndị ama ya chọrọ bụ onye ga-abọpụta ọrụ ọrụ ka onye agha maka na nsogbu nchekwa karịrị maka na ihe na-abụ were aba n'ọnọdụ n'anya ikwuru aga m nzukọ ebe a na-ekwutosi gazi iwu ife gbara bụ onye mara na-ekwu nchekwa ọ dị mma etiwa n'aka oyibo sugbe wee bụ ize iru ife wara ka anyị tụzie ya mbọ ịtọbọ n'ngwugwu a ya bụ gbasara isiokwu nke ọzọ nke anyị ji maka inebe anya n'ihe gbasara iwu Naijiria ka isi fụ ya dịka ịnọ ebe a wee na-afụ ka ihe si aga kedu ka o si aga ọ bụ ihe a bụ ihe kwesịrị ugbu a ka e kwesịrị inebe anya n'ihe gbasara iyoba anya na iwu Naijiria maka na a na-eme ya n'ogbe n'ogbe ọ dịka ọ bụ ogbe ebe a na-eme ya dịka 12 kwa
ya bụ onye ọbụla ga-eji ebe a jekwu ka o si chọọ ka iwu Naijiria wee ke ka o si aga ọ na-aga ọfụma mana mụ nwa nke Enugu ka si agagodo nke Enugu ndị na-anọchite anya anyị na Abuja na ndị gọvanọ ma ndị sineti ma ndị omebe iwu ndị gbakọrọ ụnyaahụ anakpanye nwa bụ ọbụbụ nke onye mana onye isi ndị a bụ Ovioma Agege bụ onye isi fa mana mba bụ onye isi ya mana onye nọchitere anya ahụ ya bụ Ikekwere mmadụ bụ onye nọchitere anya mana o nwere ife mgbe a na-agba Ikekwere mmadụ ajụjụ ọnụ o nwere ihe kwuru dị mkpa ọ sị na ndị gara aga emebugo ife a na-eme oge ya nọ n'isi ya oge bu ya n'isi oge onye omebe iwu Ekwere mmadụ bu ya n'isi oge ahụ bụ osote onye isi omebe iwu Naijiria na ihe pụrụ ịpụta bụ na mgbe David Mark nọ emere ife a mgbe Saraki nọ emerie kịta kwa aka na-eme ịfụ na ọ dị nnọọ ka ofufe ka a na-akpa ofufe onwere ife dị iche maka na o nwere okwu sị na nọ na-agbafa ka ewuru nke mbụ emerụ were na-eme asụmba na aka emegharịa maka ife niile a na-ekwu bụ nchekwa ime ka ọchịchị na ka enwee ndị nchekwa na steeti ya na ndị ọdịnala ndị eze ọrụ ka ndị enwere ikike ga-ehibe ndị ụmụ nwaanyị na ka enyefa okefa ha na ma ndị ọzọ ma ndị okpukperechi onye ọbụla maka na ụnyaahụ o nwere ndị a na-akpọ Jewish Fellowship Initiative ha bịara ụnyaahụ na-asị ka agbakwunye n'iwu na aga ọrụ ụbọchị na ntụnye aka na-atụnye na ụbọchị Satọde megidere maka na ụbọchị Satọde ka a ji agụ ka na nne na na-ene ụbọchị Satọde ihe onye ya na-eme ụbọchị Satọde ka ewepụrụfa ya ihe a bụ ife onye ọbụla pụtakara okwu ọnụ ya ndị eze ọdịnala enwe ndị pụtara kwuo maka ihe gbasara ọdịnala ndị na-ekwe okpukpere ọdịnala ndị eze pụtata ka a ga-ekwu nkefa mana na-akụzi ọma mma bụ na onye ọbụla pụta asị gị kwuo uche gị onwere onye eji mana ihe chọpụtara onye bụ na iwu na-achị Naijiria iwu na-achị obodo a a ga-akpa ya aka adịghị m ekwu ka maọbụ kọfọ gwọba mana a ga-akpa iwu aka maka na ife ndị ma na-arụtụ aka ụnyaahụ bụ na iwu na mgbe edere nwa bụ iwu na 1999 n'ọdị ka o nwere ndị kpọkọrọ onwe fa kepụta na ndị sineti onwe ha na ndị sineti onwe ha kwetere na enwere iwu na ihe a na-eme bụ ihe dị mma n'otu aka gọvanọ Enugu steeti ya bụ Ifeanyi Iwuasi na enwa na ndị Enugu steeti kwadoro ka eme na aka tụgharị iwu ga-eme na onye ọbụla na-ga-enwe ikpe nkwụmọtọ onye ọbụla enwe ike ịbịa kwuo okwu na gotuwe di ya so na ka ọnọdụ si wee dị ejiokwu na a na-eme ya wee na-eme mana ihe a ajụ bụ na o nwere ife bụ na nke mgbe mechara asị na mgbe mechara na-enwe ndekwe na ndị ekwerọ like mgbe na local government reform na ka eme ka ndị local gọọmenti ndị steeti ụfọdụ jụrụ local gọọmenti ka ekwapụta local gọọmenti onwe ndị jụrụ nọ nke a onwe ndị jụrụ onwe ndị na-iwe na-ajụ onwe anyị kwa ọ bụrụkwa na o ruo n'afọ abụọ ma afọ ịtọ na-agakwanụ na-abịa abịa esikwa na ịgbakọ na ndị mmadụ ọnụ sifa ha bịa kwuokwa ebe ama na enwere ife nsogbu anyị ga-akpatụ aka Chizzy onwe gwa gị o nwere onye kwuru okwu ụnyaahụ ọ sị na ihe federal gọọmenti etiti na-afụ maka karịrị ka ị ga gọọmenti etiti ga-echu na-afụ maka ọkụ na-afụ maka ego na-afụ maka nchekwa na-afụ maka polisi na-afụ nka na-afụ maka ọrụ ugbo na-afụ maka ụlọ ọgwụ na-afụ maka ụlọ akwụkwọ ekwesịrị ka ma ụzọ
ekwesịrị ka gọọmenti wepụ na keketa ya ụbọchị ma ka na-ekesa ya ụbọchị ihe na-ebute bụ ka eke ya na keke ya nhata nha ka gọọmenti were ka ndị federal were nkefa ka ndị etiti were nkefa ka ndị steeti were ka ndị nọkwa n'okpuru ọchịchị werekwa nkefa maka oge ụfọdụ ọ dị nọ ka anyị na-ekwu iketa ọchịchị na aka ndị nọ n'etiti na ndị steeti mba ekwesịrị ka ndị etiti nọrọ ndị steeti anọrọ ndị okpuru ọchịchị anọrọ onye ọbụla ewe na-emegide na onye ọbụla wee na-arụ ọrụ n'ụdị nke ya ụfọdụ gbakwara ọgbụgbọ ekwuru onye bụ maka otu esi eke ego ego na-abata ụfọdụ na ihe ndị mmadụ ekwu bụ ya na-ekwu ndị mmadụ na-ekwu okwu si na ọ ya aka mma ka onye ọbụla na-eweta ife nke ọ na-eweta ihe na ife dị na be ya wee na-arụ ọrụ ya na-egwure o mesịa owelu ọtụ ụtụ 20% ndị federal gọọmenti na-ewere megide wee na-akwado federal gọọmenti na-echekwa Naijiria maka ndị agha ndị si befe weta ya enwere 50% ewere 20% nye ọchịchị etiti na-ewere 30% fela afọ tinye na akpa ya abụọ weta etikọ ya na steeti ọbụla etikọ ya na-anyị enwe bụ na mmiri gbagodo anyị na-anyị enwe ebe a ga-eji were aka maka na ihe na-ewute na Naijiria bụ na Naijiria nwere savings onwe dịka na nọ na aba eliwe azịka elifọ nka ọ dị mma. Ọ bụ olu Izuchukwu Ekwe Ekeke m na-anụ ọ bụ ị na-akọwa ihe na-eme nakwa onye mgbasa ozi n'ụlọ ọla ebe a na ọ nọchitere anya anyị n'ụlọ ogbe ebe ehibere a na-enyocha iwu na-achị Naijiria. Ọ bụ okwu na-apụtagasị na ya ka anyị na-akpa izu ihe ọzọ chọrọ ịjụ gị bụ ewe ndị si na ihe a na-eme kama a ga na-egbu oge si wepụta oge dee ọzọ na nke na ihe niile abụ nke aha ndị nke ha jere nke n'afọ 1999 a na nke aha bụ chi hapụ ya si tụtụte ya aka degharịa ọzọ dee nke ọfụ ka mara ọmụke ọfụ maka na ihe eji ekwu ya bụrụ ka isi rụtụ aka emena ya ugboro ọ na ha akarị ọrụ ugboro atọ akpọrọ ndị mmadụ jegharịkwa gbata ha ajụjụ ndekwa ka esi chọọ ya ichetakwa ụfọdụ na-asị na ihe a na-emeri si menu nke a oge Jonathan chere nke o hibere tupu na ihe niile bụ nsogbu Naijiria na-akpali ịba si wepụta ya ka emebe ya emebe na nke abụghị igbu oge mgbe na-asị ndị asị ka ahapụ nke edere ede ka edegharịa ọzọ na ndị na-asị na obi esighị ike na nke a na-eme na a ga-eme kedu ihe ị ga-ekwu gbasara nke ahụ maka na ndị ụfọdụ na-asị na ihe a ka bụkwa igbu ndị mmadụ oge ego ka a na-akwụ ego na-aga ebe a emechakwa ihe a niile emeela ya ọ ga-apụta ọ ga-adịkwa ile ịma achọrọ m okwu na-ekwu na-akọbụ ife mere n'ebe ahụ ama na o nwere mgbe onye nke bụ onye na-ekwu okwu wee sị na n'ọba hụrụ na akara asị na ka emegharịa iwu ọ ka ma na anyị buru wee meri wee dosa n'akụkụ wee mmegharịa iwu ịna okwu ya anya okwu ya dị mma okwu ya dị mma maka na onye ọbụla na-ekwuche ya mana ka okwu na-akọ okwu ihe a na-ekwuru ọbụla maka na anyị chọpụtara ya na onwere akwụkwọ onwere some provisions of the constitution akpabedoro aka maka na ụnya aptanasị na nke adị arụ ọrụ na nke adị arụ ọrụ na nke adị arụ ọrụ na nke adị arụ ịfụ na ihe na-adị arụ ọrụ karịrị na nkwenye nke m ekwe na ndị na-asị ka na-aka emepụta iwu ọfọ ihe nwa na ebe kwuru ekwusi ike bụ na ka na nke anyị nọgodo ịghọta na akachigara maka na imegharị iwu ọfọ n'ọnọdụ a nakịta na abụrụ ife na-aga ekwe nkwenye ekwesịrị na nke a na-emegharị ka afọ na ndị igwe na ha na-etinyere fa maka onwe ha na-ekwu maka na Kaduna o nwere ihe onye igwe kwuru ọtịfa na ụlọ bụ ndị na-achị achị nọ n'Abuja ụlọ ada anata ụlọ
ha da-anata ụlọ mana ọha nwa bụ ndị igwe nọ n'obodo bụ ndị kwesịrị bụ ndị mma ka ife si eme ekwesịrị ka na ka ewere ike ka ọ ghara bụ ka ọ ghara pụta gọvanọ pụta ọsị ndị igwe na-enyere anyị nyere aka ka e nwee na ka etinye ike fa ike na ike ọchịfa na gịnị na akụ iwu Naijiria ka ọ ga onye ha maka na ikwuwe na asị na ka ekwuwe maka na mgbe a na-agba ikwere mmadụ ajụjụ ọnụ ọ sị na asị na ka emebe iwu ọfọ ọ ga-egbu oge ọ ga-aga gbuo oge achọkwana ime iwu ọfọ ịmana onwe kpatara iwu aka 2014 confab bụ iwu ọfọ na achịgbo asị na achọ ime iwu 2014 confab ya na the report APC report on fiscal federalism true federalism nke gọvanọ ndị Kogi Kaduna steeti ya bụ iwu ọfọ ma achọ ime mana ịgba nke bụ eziokwu gịnị ka ị chere na o mere na ndị achọghị iwepụta nke ahụ ụdị akparamagwa anyị na-afụ na ndị nọ n'Abuja na ndị na-achịrị na ife dịfa mma bụrụ achọbụrụ iwu ọfọ ife ha chọrọ bụ na ka emegodo ka emegharị iwu ihe na-agwa ndị mmadụ bụ ya iwu a na-emegharị ana m na-ekwu ihe ya bụ ihe m na-ekwu nya ka nwa nke mbụ agaghị ije nwa nke bụ ọ ga-agba ọsọ emego nke mbụ ọgarọ eme nke bụ ọgarọ kedu ka m ga-esi wee mee ka nke taa na-eme ka omene ka ọ ga maka oge ụfọdụ ndị mmadụ na-asị na ife mere nke mbụ na nke ibe jiwega bụ na ndị omeiwu bụ na ndị prezidensị adọ na mma oge anyị kwute mana nke a na-eme ọ ga-agata maka ya ndị mmadụ ekwu maka ka kenye ndị Naijiria bi na mba ọzọ kenye ikike ka a na-atụ akwụkwọ n'oge a na-atụ elekshọn ya na electoral act na ka etinye n'iwu ife a na-ekwu karịrị mana anyị mana ọ bụrụ ife niile ekwuru n'ebe na-abụ ihe ga-agata nụ mana ya na-ekwu na nke a na-ekwu bụ ka ekesa ike ọchịchị na-adị n'etiti na sekuriti ka na-asị wepụta na-asị nye ndị gọvanọ ikike maka ya na-akpọ ha na ha bụ ndị isi nchekwa na steeti dị iche iche ọ bụrụ eziokwu maka na gọvanọ na maka na o nwere akwụkwọ ikike o nwere akwụkwọ iwu ndị polisi nwedo a sị na kọmishọna ga-anatarịrị ọda n'aka onye isi nọ n'Abuja na ndị ọbụla gọvanọ gwara na bifo ya na ọ ga-anata n'ike efu na a chọrọ ka ọ na-asị nye ndị gọvanọ si mee ha ka ha bụrụ ndị nchekwa ka a na-enye iwu ọ bụrụ na ọ ga-apụta na kekewapụta ndị polisi steeti tikewapụta ya ndị eze tinye ha ike ka ha na-alụ daalụ ọ dị mma na ka anyị si ekwu ya ọ bụ Izuchukwu Ekwueke na-akọwara anyị ka o si ada ugbu a na ogbe ebe a nọ n'Enugu ugbu a wee na-akpa ihe gbasara iwu Naijiria ụfọdụ na-asị ka ewepụ wee tinye ka kpaa ya aka ụfọdụ na-asị mba ka a nọrọ ebe a dee nke ọfụ ọ bụ na ebe hibegere ugbu a nọ na-akpa nkata iwu bụ Naijiria dị 12 abụọ dị n'ala Igbo ndị Yoruba nwere abụọ ndị Igbo nwere abụọ ndị ụmụnne anyị na Aja Delta nwere abụọ ndị ugwu na ndị ọzọ ha ogbe nke ha anyị gwakwara uru na ewee n'onye isi agha ndị ala ya bụ Major General Faruk Yahaya unu amara na onye nọbụ n'ọkwa na o nwere ihe awụm ụgbọelu mberede ụgbọelu wee nwụọ ya bụ Tahir Ibrahim ka ọ na-eje nzukọ na Kaduna onye isi ala wee pịa aka wee weta Major General Faruk Yahaya ugbu a ka ọ nọchie ọ bụ ụmụ okwu a niile ka anyị na-ekwu n'oge ruo n'oge gị ga-esi wee tinye ọnụ mana aka n'ọnụ kalụ ka anyị na-akpọ ọ bụ nzukọ ndị Igbo ka anyị nọ nzukọ ka anyị na-eme onye gba ọtụtụ ikwu uche gị ma ọ bụrụ ike ọnụ maka na ya da akọ n'ọwụ alụ ka anyị na-atụ na tupu anyị agbapụ ekwentị o nwere ife nchọpụtara ụnyaahụ abụọ ụnyaahụ achọrọ ka kwuo ya ịma ana m asị ọ na-aka mma asị gị bịa kwuru obi gị ịbịa kwuru obi gị asị na mba na ị ga-abịa kwuru obi gị ọ bụ ihe nwute oge ụfọdụ na ụdị ohere adapụta
ọ dịka na ya aghọtara ife dị na ya maka na eche na ka na-aga ebe a na-eme nzukọ ya bụ na eje na-aga ebe a na ndị mmadụ ga na-abịa mana dịkwa ebe a ọ bụrụkwa na ndị ofu ndị ha na-afụkwa ofu ndị na-etikwa mkpu agbasara n'ozi n'ụfọdụ ọmakwanụ awa ebe kwesịrị ịgbasara ozi ahụ ọfụma ịma na tupu a na-eme ya ndị wenu ohere otu ọdụ ugbu a eche m na ihe kwesịrị ime bụ ngalaba na-agbasa ozi Naijiria ga n'ụlọ mgbasa ozi ekwurekwu dị iche iche gaa ebido n'oge maba ọkwa ya amara ọkwa ya n'oge amara ọkwa ya kedu ndị ma ndị nwere ike ịma ka ya magasị kedu ka gị onwe gị si mata maka na ịbụ onye nta akụkọ na kosinadị aka na-anabata edemede ndị ya bụ obi ndị ọbụla ife onye ndị mmadụ chọrọ ka atụ n'iwu ndị mmadụ si Anambra bịa deputy governor Anambra bịara Ebonyi bịakwara speaker Anambra bịara speaker nke Ebonyi bịara secretary of the state government Ebonyi bịara na ma ndị omebe iwu ha na ebe na Ebonyi ụmụ ndị Ebonyi kwuru bụ na ha si na ndị Afikpo South bụrụ Afikpo nọ ndị Eda bụ na ihe nọ ebe a bụ ndị Eda a na-ekwu na Eda wa dị ebe bụ na ndị ofa Ebonyi mba ha bụ ndị Afikpo South ha si na a na-achọ na ka gbanwee afafa na achọghị na-aza Afikpo South na achọghị na-aza Eda local gọọmenti maka na ịpụta ikwucha nke go eneba ya anya mana maka ife na-abụ ife ọnya na maka onye ọbụla nọ na-etinye ọnụ ụzọ ka mma ọ ga-abụ eme iwu a maka ihe a na-achọ ọbụla ka ọ ga na ka eme iwu a na ka onye ito ife ndị mmadụ kwukọ ọ gaghị bụ asị nọ ndị nọrịa dị nọ abụna oke anyị kpakọtara maka oge ụfọdụ ihe a na-ekwu bụ na ịma ịsape iwu Naijiria sị gị na mbido asị gị na anyị nwabụ Naijiria kpakọtara ajụ ndị mmadụ nwere ajụ bụ ebe ka ndị Naijiria nọ kpakọta wee debe ọbụ iwu ọ dị mma ọ bụrụ na e were ihe ịchọ ka tinye na iwu Naijiria ebe onye na-ekpere okpukpe nke gị ebe onye obodo gị na a na-akpagbu unu na-ewegoro mfanye n'ebe unu na-achọrọ dịka isi kwenu na ka ndị Eda na Ebonyi si bịa na ha chọrọzi afọ a na-akpọ ha na ebe a tinyere ha na ha chọrọ ịza afa nke ha ya bụ na ugbu a ohere adịgo a na-eme maka inyocha iwu Naijiria na ịkpa ya na-enebara ya anya n'Enugu ebe a ị na-anụ ọnụ anyị ewere ka ụmụnna nke gị maọbụ ogbe nke gị ji chọọ maọbụ gị onwe gị ji chọọ ihe kwesịrị itinye maọbụ wepụ n'iwu Naijiria ejebe ebe a na ịbịa ata n'Enugu jụọ ebe a na-eje ya eme ya ọ dị m ka anyị ga-agbapụ ekwentị anyị na-abịa ọ ga-adịrị anyị niile na mma ọ dị ma anyị ga-agbapụ ọsọ ozugbo wee webeziri okwu n'ugbu a anyị na-ekwu gbasara iwu a Naijiria na-enyochagasị na ogbe dị iche iche na Naijiria ugbu a ya nọ n'Enugu wee na-eme ugbu a anyị gwakwara unu na ewere onye isi ndị agha ala nke Naijiria ya bụ onye isi ala ya bụ Muhammadu Buhari wepụtara ugbu a bụ Major General Faruk Yahaya ka ọ bụrụ ya nọchitere Atahiru Ibrahim nke nwụrụ n'ihe awọm mberede nke ụgbọelu ka ọ na-eje nzukọ na Kaduna ọ bụ ya ka anyị na-akpa ekwa akara ekwentị ga-eji wee tinye ọnụ 089-071-100 maọbụ 090-231-111 nwekwara ike ịkpọ na 070-50-79-109 ya bụ maka ndị na-anahata aka anyị na-eche akara ekwentị ga-eji wee kpọ wee tinye ọnụ n'okwu anyị na-ekwu bụ 090-9771-109 ya bụ 907-711-1009 enwekwara ike ịkpa 090-231-11009 0902
maọbụ na 07050791009 maọbụ ijebe ozugbo na Kpakpando TV ebe anyị gwere chinchin ka wee kiri anyị wee fụkwa na anyị wee butekwa ozi nke gị ije na Kpakpando TV ebe anyị gwere chinchin bụ na YouTube. Kpakpando TV nọ na YouTube gbaje kiribe anyị dara ebe a. E nwekwara ike isonyere m eje sonyere Chizzy anyị na Facebook maọbụ Kpakpando TV na Facebook maọbụ Solid FM ije ebe a na-esonyere ihe anyị na-eme na Facebook. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Ka m gbapụsịa ya ọsọ wee webezie okwu n'ugbu a. Gwa m afa gị na ebe isi akpọ. Ekele gị, ndị ka email. Gaa n'iru nwanne m. Ịnọ n'ihe ndị iwu eji achị ala anyị ugbu a, ọ bụ abụsala ahụ dị ihe dị ihe. Ya bụ na ọ bụrụ na elewe anya dị ihe ga-esi adị, n'okpuru oge ete ka mana a ga-ewepụta iwu adịgo n'isi. Ihe dịka okpuru ọchịchị nke a na-akpọ local gọọmenti dị 770, ọ ndị amị tinyere ọbụ constitution. Ihe dịka 36 steeti a, ọ ndị amị tinyere ọbụ constitution. Mana ndị aka na-arụchi erite uru achọrọ emeriri ya. Ya bụ enwere ọtụtụ ihe ndị isi ndị agha na-eto n'ọnwa nkịta na ha niile bụ Fulani. Enwere ndị isi polisi eto n'ọnwa nkịta ha niile bụ Fulani. Ya bụ onye isi ndị imigreshọn, onye isi ndị Navy, onye isi ndị Airforce, onye isi imigreshọn, onye isi ihe niile mana nke a bụ ikike onye isi ala ji onye na-abịa na ndị agha onye bụ chief of defense staff bụ onye Delta, onye bụ onye isi ndị ụgbọelu ndị Air Force bụ onye Yoruba ebe ebu aka adị biko ngwa nwanne anyị nwoke ya bụ ihe ị na-ekwu bụ si degharịa si nke ọfụ ka ị chọrọ ka ị dee. Uche nke gị daalụ. Ọ ya ka ụfọdụ na-asị ka ị degharị, ụfọdụ na-asị na ha chọrọ nke ọfụ. Ọ dị mma. 09097711009 maọbụ 09023111009. Afa gị na-ebe iche akpọ. Ka email gaa n'iru. Ọ dị mma ma brọda. Eziokwu bụ eziokwu. Ihe chọrọ itinye ọnụ na ya bụ ọnọdụ ndị Igbo n'obodo a ghọọla akụkọ Mama Ngozi. Ihe ọkwa ndị Igbo na-ebibigo ya na-ya bụ ihe anyị na-ekwu okwu. Ị nwetakwara isiokwu anyị? Mgbe na-ewegharị obodo a anaghị ewegharị ya. Naijiria aghọọla broken. Aghọtakwa ihe anyị na-akọ. Ịnọkwa ya? Anyị na-ekwu maka ịhazigharị iwu Naijiria nke ebidogoro ga-ebute na a ga-ahazighazi Naijiria. Ụfọdụ na-asị ka ahazigharị Naijiria, ụfọdụ sị na ọ bụ ebido n'iwu anyị ma na-ahazigharị Naijiria. Mana dịka o si dị, ụfọdụ si dee nke ọfụ, si bido n'isi, si were nke ochie a debe n'ụsọ, bido nke ọfụ. Afa gị na-ebe iche akpọ? Ekelekwa gị, na-eke imel ebe ka isi agbọ. Ibekwe gaa n'iru. O nwere ngalaba ebe akụ ndị a na-ebe ha ekwukwana maka ya atọ n'ọnụ ugwu eria dịka ihe referendum anụwa anaghị ekwu ekwesịrị ndị ike maka ihe ahụ bụ isi Naijiria a na-ebu ndị Chineke ọnda ịbara kọn isi ndị mmadụ nwere obi akụkọ na nke onye na-ete isi otu rụrụ ọtụtụ ga-eme ya emekere ntụnye aka maka ndị ụka obodo adịghị otu ahụ a na-ekwu maka ya ọ
Gwe ka ọsa aga izu Okay, izu ebe sise mmadụ ekwukwana no, onwere maka na ama na ndị onwere otu asụnọ Biafra movement mobbing na bịalụ ndị mobbing na ife ha kwuru movement of Biafra in Nigeria. movement of Biafra ya kwuru bụ maka nwere onwe ka enwe self determination ka enwe the right of self determination na n'iwu a na-emegharị na ha katọkwara ha na ha kwutere okwu maka mmegbu a na-emegbu n'ọkewepịa maka ya abụọ ebe a referendum abatago n'iwu mana ihe ịma ọdịka ya nkwado ihe abụọ ya bụ ihe nwanne anyị jụrụ bụ na asụrụ ewere ihe asị ga-ekwu na bịakwuo uche onwere na ka nọ na onwere onye kwuru gbasa mbanye bịa kwuo uche gị ụfọdụ ihe na ịma ọ na-abụ ndị mmadụ na-asa bịa kwuo kwụchakpa gị ị na-awa azụ kịta bụ ya na-ekwu bịa kwuo uche gị ụfọdụ agaghị ha pụtazi ugbu bịa kwuo uche gị nwanne anyị na kwụrọtọ na-akwụ ya onye nke Jewish fellowship kwụrọtọ kwuo nke tata ndị ọdịnala kwuo nke igwe kwuo bịa kwuo na-abụ na ya na-eme bụ na apụta ha nọrọ ana ha na-ekwu n'ọkụ na ka ha nụ ihe unu na-ekwu a na-ede ya ọ dị mma. Afa gị na-ebe ishi akpọ gwa ya afa gị na-ebe ishi akpọ gwa na ya afa gị na-ebe ishi akpọ nwanne ọ dị mma. Ọ dị ka ọ nụchaghị ihe anyị na-ekwu. Anyị ga-egweziri onye ọzọ afa gị na-ebe ishi akpọ Odogwu Chizzy nwanne mmadụ ndị ka ime Udode Izuchukwu akwa ekele gị ise SM90 akpọ abụ aja ihe na-eme akụkọ n'anya mma na otu ọ ga-esi ime elisi ha n'anya amị ihe chetụla bụ ihe abụọ ya kpụ na omee utu a ndị Igbo adachi na-asụrụ ha ife n'ọyị na-agwa ndị Igbo onye ọbụla yi ete a n'anya mara otu o si eme ya na otu o si ekwu okwu na otu o si eme omume anyị nwere ọgwụta ka ntị kwuo. ọ dị mma. Daalụ ka anyị wekwara ya nke afa gị na-ebe ishi akpọ mba ọ bụrụ na ọnụka n'Igbo ka anyị na-eme ọnụka bụ ọnụkọ ndị Igbo chebiri ndị bekee oge ha bịara ụmụ ha na ha na-anụ bekee na ọrịa bụ ebe nsogbu ube ga-ama ma oge kọrọ ya ọrịa. Ọ dị mma ka anyị na-ewere okwu afa gị na-ebe ishi akpọ iwu a na-ahazi na nke a bụkwa anyị mechakwa chibọ anụkwa ọsọ ihe ha ịchọ ịhazi iwu ahụ mere na karịrị the whole Nigeria mba ịbịakwa ịsụ bekee mba ewe n'iwe biko cheta na ọnụka bụ ọnụkọ ndị Igbo ihe ọ bụla ịkpara n'ebe a bụ echiche nke gị ọ bụghị echiche ka anyị na Solid FM ya bụ ịchọ ikwu okwu ikwuo akọ n'ọnụ saa Igbo yele eye olu oge ndị bekee maka na ekele ọrụ eke ọkwa ebe a ka anyị na-agwụ na enwere ike iji ofu okwu tugbo igwe nnụnụ enwere ndị na-asụ bekee sụta ya mma enwere ndị na-asụ bekee a watara n'anya sụta ya mma enwere ndị na-asụkwa n'Igbo sụta ya mma oge nke a bụ oge ndị Igbo ndị be anyị biko ọ dị mma anyị na-ekwu maka iwu a na-enebara anya iwu Naijiria a na-enebara anya na ogbe dị iche iche na Naijiria kedu ka ị kwuru gbasara ya ekene gị afa gị na-ebe ishi akpọ nwanne izu a na-ekene ya na-ekwu maka ọtụtụ obodo a ọ bụrụ na ha ga-emezi ọfụma onweghị si na ihe ha na-eme dịka ọ bụrụ na ha na-eme ọfụma si na ihe ha mere na ọdịna mma onye isi agha nwụrụ mbọta asị na-aja weta onye mgbagbu jiri tie ya ka efu na anọghị ndị okwu nta asị na a na-emegide ha abụ onye kwuru na asị ya n'anya ha mewe ọfụma n'ọrịa ihe ekwu maka obodo anyị tutu wee dị mma ọ dị mma daalụ
daalụ anyị nwere nke aka anyị mara afa gị na-ebe ishi akpọ ekele gị afa gị o atịkpa odimba ngwa gaa n'erube ya nkenke ihe na-ekwula mmewe iwu a ọtụtụ anụma ga-eme iwu ọhụụ maka anyị chọrọ Naijiria ọhụrụ maka ndị ụmụazị anọ kịta eme ewu eme ha n'ihu ha ha ewe ọma na ihe a na-eme na Naijiria dị mma dịka ọdụ mma esi gọvanọ nke ihe nwachikwo si na ahịa iwu ọhụụ ihe ọhụụ ha na-akpọkọ ndụ mere ndị ewu ọhụrụ anya mara eme iwu ọhụụ iwu ndị ụgbọelu agha tụtụte ha anya ọya na ụmụazị ga-enwe igbe tupu ewu mma atụ ha mmadụ ibu ka a gwụ oche ma na ọgba ha na-atụra gị ma anyị ma esiri m ụlọ daalụ ọ dị mma izu ịnọ n'ihe ndị mmadụ kwuru na nchịkọta okwu gị kedu na-achịkọta okwu m ekwere m na ife dị mma bụ a na-eme ọfụma ndị anyị sịkwa na mgbe o ji tete obodo ya ọ bụrụ kịta ka ndị ka anyị mabụ Naịjirịa tetere iwe emegharị iwu be anyị ekwedo ka anyị bugodo ụzọ megharịgodo iwu emegharị ya nwa bụ iwu maka na ife na-emebu na mbụ bụ na ọ na-abụ emegharịcha anya bụ iwu ndị asị na onye isi ala adịbinye ya aka ma ọ bụ na ewudata na ịmana onwe dị n'ife a na-eme ọ bụrụ na emecha nke anyị mere na nke a bụ nke mbụ nke ịbụọ bụ agawa na Abuja na-agakpa ya ka agbacha ya aka ọ gaa na Abuja eweghachitekwa anyị ewezigara ya steeti dị iche n'iche na onwe nke gbasara Enugu ewedata Enugu na-abịa ndị omeiwu n'Enugu asị na ekwekwuru ma ndị omeiwu n'Enugu si na ndị omeiwu Enugu si na ekwerọ ya bụ na ka ha ama eso ndị kwerenu apụta ocheche nwee 36 steeti na Naịjirịa eme ya ọbụna nke gbasara Naịjirịa eme ya ọbụna steeti kwelunu karịrị ọgamara ọbụna steeti kwelunu na-agarọ steeti kwelunu si mba atọ biwo ya gara ekwu na abụna ka emesịarụ nke na ọ ya aka mara na onye ọbụla gara na-agakwu steeti maka onye aka njere ake na onye na-ekwuchie ọnụ ndị Enugu steeti ọ sị na ihe ọbụla ewetara from Abuja na ọ ga-agba mbọ fụ na ndị mmadụ tụnyere ya ọnụ bifo ha ekpebie na ọ ga-emụga ka ọ ghara ka ndị magara iche na emecha nke na okwu nke ka mecha aga Abuja ọ gasa na Abuja eweweghachi ya azụ na steeti ọ ga na steeti dị iche iche wee wegazela onye isi ala okwe binye ya aka ya bụ na ya mere aga ọfụma ọ dị mma ọ bụ olu Izuchukwu Epo Ekeke unu soro ugbu a ọ bụ ya bụ onye nta akụkọ anyị na-akọwa ka ihe si eme n'obodo na ụlọọrụ anyị ebe a anyị agwana unu na okwu niile ekwuru ebe a bụ echiche ndị kwuru na bụ echiche nke anyị na Solid FM anyị kwuru okwu gbasara na-enyocha iwu Naijiria ugbu a gwakwa unu na ewere na onyeisi ndị agha ala na nke Naijiria eji na-anọchitezi agha Atahiro Ibrahim bụ onye nwụrụ na ihe awọm ụgbọelu onye nọzi n'ọkwa onyeisi agha ndị ala Naijiria bụ Major General Faruk Yahaya nwesị otu a ka esi anyị ata n'akịja eze echiche ndị niile kpọrọ ma echiche nke ha ọ bụ echiche nke anyị na Solid FM na-asị ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma mbugharị ọnọdụ ugbu a anyị laafịa ozi ọma anọrọla wee na-akpagasị ụmụ ihe aka ọ ga-eji wee duo unu wee gaba n'oge nke ya echi anyị mee ya na ụzọ emenala cheta na ụtụtụ ọma ga-ebido na ọkwa elekere ise kpọmkwam n'ụtụtụ ka ebido oge ndị Igbo anyị ga-emegide ya ahụ welo n'elekere anyị 10 n'ụtụtụ echi ya bụ chebiri anyị abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ka ọ dị no. Very fine.